ndebe anyị bịakwanụ na nwanne efi na onye nke a na-akpọ Ruth Ọtabọ na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Ama na unu chetara nwata nwaanyị anụnwa onye nke tụrụla Dangote eriri enu na Awuchi Polytechnic nke dị n'Edo steeti, nke bụ na ọnya na onye ọkada bukwana ya ka ọ kụturu mbọsị a ga-ebufa na abụ wee jebe ụlọọgwụ. A na-akọwakwa na onye ọkada bukwana ya n'ụgbọ ọgbatumtum na ya bụ onye ọkada abụrụgokwa onye nwụrụ anwụ. Onye ka apụtakwa taata bụkwa Ọgọst 31st 2025 wee mee ka ndị mmadụ mata na ya bụ nwanne efi na bụkwanụ Ruth na ọ nwụrụ n'ebe sisi ọkụrọkụ nke ọnụ n'ụtụtụ. Hei, andị nwatakịrị nwaanyị a jikwa nwatakịrị dị 9 months. Onye ka ọ hapụrụ nwa ya wee nwa bikonu tụlele Dangote egbukpọchakwana na ndị mmadụ dịka ndị ezinụlọ fasikwanụ wee denye bụ ife n'ihu akwụkwọ. Fa wee pụta wee na-asị o na nwafa nwaanyị bụkwanụ nwanne fa nwaanyị na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Fa wee mee ka ndị mmadụ mata na ka ọ dịkwanụ kịta anụnwa na fa na-eru uju, na fa achọkwanụ ka onye ọbụla nyekwanụ fa nsogbu kịta anụnwa, na fa chọrọ iru uju fa n'udo, na fa achọghọ ife mgbakasị ahụ, na fa achọkwanụ ka onye ọbụla kwanyelu ife fa chọkwa n'ime ugwu. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ndị buzikwanụ ya bụ ife n'isi wee na-adọfi na ka jenareto apart my neighbor na-adọ ezinụlọ favavava n'ihu akwụkwọ, na-amakwanụ na fa ya ezuzikwanụ ike kịta anụnwa. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na onye nke bụkwanụ Fina na taata bụkwa Sọnde 31st 2025 na Fina na ezigbo ahụ adịghị ya, na-ebukwana ya wee jebe ụlọọgwụ. Ebe ụfọdụ ndị mmadụ pụtara na kọmentị na-asị na ife ejije ka ọ na-eme, ya na ọ na-emezi muvi. Ụfọdụ si na ọ na-eme kọntentị, ụfọdụ si na ife na-eme ya na ọ dịghọ siriọs. Unu amakwa na sinsi nwanne ya nwaanyị ji wee daa ahụ a na Fina enwetabeghị onwe ya, even na o nwere egwu ọkụrụ a na-epromotu sinsi 1 month. Ya bụ egwu ụda etu ahụ ife gbasara nwanne ya nwaanyị a ka ọ na-agbagharị n'elu na-agbagharị n'ala. Mgbe tụlele Dangote kuturu nwanne ya nwaanyị, o bugidere okwu ezife ebu ego ụgwọ ụlọọgwụ agwụgofa n'aka dịka o si wee pụta mgbe ahụ wee bee akwa wee tie mgbu wee sị ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka na tụlele Dangote akụtukwana nwanne ya nwaanyị na ego o ji agwụgo, nke bụkwana na Very Dark Man pụtara mgbe ahụ wee nye aka ka ama na Dangote nwa na o nwere ife ọ ya eme gbasara ya. Bifo ịmara ife na-eme asịrị ti n'elu ti n'ala, adọlụ Fina tiba, dọlụ Very Dark Man tiba, ati na fa na-abụ jikwa wee mee nke nwa. Fina ti o jikwa wee kọlụ Very Dark Man na nwanne ya nwaanyị mụrụ nwa n'ọmụgo ụmụ na-abụ na ya akọ n'alụ mmadụ. Si Very Dark Man pụta n'ihu akwụkwọ wee kọọ ife ọ sị nye akọ n'alụ mmadụ. Nke bụkwa eziokwu bụ na nwata nwaanyị ụnụ na-afụ ebe a o jikwa nwatakịrị dị 9 months n'aka. Amama onye ya na-edoziri ya nwa ya anya, ọ hapụgokwa nwatakịrị wee nwụọ. Ife butekwala ọgba aghara niile a na uchu niile a ọkwanụ tụlele Dangote bụ ife butere ife anụnwa. Ndị mmadụ nọkwa na-asị na Fina ya biko na ya tetakwọ na ya yakwa n'ahụ na ọ ya bụ ife gbasara nwanne ya nwaanyị a ka o ji wee daa ahụ. Unu makwa na sinsi ahụ o si ebe a pụta ọ banye ebe a nwatakịrị mmadụ ezubeghị ike, maka a na-akọwa na ọfụkwanụ nwanne ya nwaanyị a n'anya nke nnukwu. O nwekwa onye ọya abụọ bụrụ ka ụdị ife a mere nwanne ya nwaanyị. O nwekwa ndị afọ nwanne fa nwaanyị n'anya, ndị ofu ụzọ ha agalụfa na nwanne fa nwaanyị ọ ya wapụta n'ihu akwụkwọ bebe akwa si ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka. Tụlele Dangote nwa na ndị manejimenti Dangote fa jekwara n'ụlọọgwụ wee luo ebe ahụ wee kwe nkwa fa emebeghị eme, nkwa ahụ eme nkwa alụlụ ana na nkwa ekwensu fa na-ekwekasị ndị mmadụ, nkwa ọnwụ. Ofu ife anyị makwana bụ na ụwa anụnwa na onye ọbụla ya anwụkwa na anwụ, ma Dangote nwa nwee kọmpani, ma ndị na-anyarị ya moto nwa, ma ndị manejimenti ya. Otu mbọsị unu ya ebinyekwa ndị isi mkpụrụ mmiri ya moto fa na-agba n'ụzọ fa ya mana onye manejimenti ya nwa bụ ife bụ moto na-aga. Ndị agafa ya esikwa wee ri ya enu, ma ọ rịa ụmụnna ya enu ma ọ rịa ụmụnne ya enu, iwee kweta na ọ na-eme. Onye nke bụkwa Fina nọkwa mbọsị fa bịa n'ụlọọgwụ na-ayọfa na fa buru nwanne ya nwaanyị jee n'ụlọọgwụ dị n'obodo oyibo ka ama na ya zọtakwana ya ndụ. Na ụlọọgwụ ebe a nwanne ya nwaanyị nọ na ya aghọtaghị ife a na-eme. Unu afụkwana na ife ọ na-ebelu ife ọ na-ekwu maka ya o mezuwe ka fa jezuo ike. Na-ekwenụ nwatakịrị nke ọzọ nọkwa na Awuchi, onye ahụ bụkwa onye Igbo nke esepụtara nọ n'ụlọọgwụ sinsi 8 months ka ogene. Tụlele Dangote dịkwara elu n'ihu ya bụ Awuchi Polytechnic. Mgbe a Very Dark Man jere ụlọọgwụ ebe ahụ ka o jefu ndị n'ụlọọgwụ wee luo ebe ahụ wee fụkwa onye Igbo anyị ahụ nke nwaanyị ahụ ewepụtara n'ihu akwụkwọ ndị gọọmenti alụlụ a na-Edo steeti pụta si na fa ya akwụ agbara ya 8 million naira ka 10 million naira fa ji n'ụgwọ ụlọọgwụ. Ọdụkafa emechaa chọpụta na ya bụ nwatakịrị nwaanyị na onye Igbo ka ọ bụ. Fa bihapịa 1 naira chichi kọbọ afọ fenyeghọ nne ya wee ruo taa. Ife anụnwa ọha aja obi onye nke bụzi Very Dark Man nwa kpọfa wee jee o jeziju mama di girl
na ndị ewetazikwara ego ya na onye nke a na-akpọ Blessing CEO nọ galọn ike nke a na-akpọ Blessing CEO Mangi ike ya na onye nke adọrọ onwe fa ka jenereta pasi my neighbor si ibe fa adọlụsi ibe ndị ijezi jeneta n'ụlọ ọgwụ ijewe hozie ebe a ka ifokosugodu marụ na gọọmenti o wetara ego ka na-eweta marụ ka health fado mana onwe nke ihe agwazi ndị mmadụ si biko si gbata onye enyemaka ka enye ego ido n'ihu akwụkwọ gụ na ụmụ nwaanyị a na-agba saga hai ọnwụgwenu ọkwa nwatakịrị anwụgwe Okeke na Okafọ ngwa jezienu zuo ike. Onye nke bụ Fina pụta na-ebe akwa mee live video with onye nke bụ galọn ike a na-akpọ Lizzy ndị mmadụ takabịa waya o ji wee jekwuru Lizzy mee live video n'oke ejekwube very dark enyemaka o nwere onye nidi ka ejekwuru ma ka ghara ijekwu ife nidi ka azọ ndụ ụnụ a na-agbasaga adọlụ Fina Siba adọlụ Darkman Siba adọlụ Blessing CEO Siba adọlụ Lizzy Siba nwatakịrị ọkwa ọnwụnwana ngwanụ buru na ozu ya ka ụnụ taa ife ntị ka m wetara ụnụ bụ na onye ụnụ na-atawusiri ọnwụ ụnụ na-agbasaga n'ihu akwụkwọ n'ọnwụgwe ọ bụrụ na ụnụ ya kọntinukwa na-agbasaga unu ejisikwa ike na-agba ọ bụrụ na ụnụ ya ejizi ọnwụ ụnụ agba unu ewere ọnwụ ụnụ ọ bụrụ na ụnụ ya echebe mbọsị tụrela Dangote liri unu elu unu apụta were agbasaga jisikwa na ike ka mkpụrụ obi nwatakịrị mmadụ ka o zuru ike na ndokwa. Onye nke bụkwanụ Dangote ama na oho so n'elu ka ị na-efe n'ijikwa na ụgbọala na-aga otu mbọsị ya aja mmụkwanụ ndị isi mkpụrụ mmiri a unu binyere moto enweghị driving license ihe aja mmụfa n'ụzọ wende ija mmụfa ụmụnne ndị agbata obi ụmụnna nwunye na ụmụ ma gịnwa ma ndị manija unu ya aja mmụfa ka fa were erigoro ha ahụ unu enu ka unu fụ ka ọ na-adụ jidenụ ndị mmadụ gbusisiwa ndị gọọmenti ekwukwo n'okwu ka moto unu si akụgbusi ndị mmadụ na-akụjisi ndị mmadụ ọba na-edebe ndị mmadụ elepụ isi bunata ndị gọọmenti agba nkịtị onweghị ife a ya eme tụfịa kwa unu ncha.